Update of what happened in ISI OGBO this morning. This is the empty tear gas that those people are shooting at the ISI OGBO. This one is one of the AK-47 bullets, AK-47 rifle bullets. They are shooting on the air and to the people. So please, in case anybody that have any of his or her loved one in ISI OGBO should please call the person to know if they are safe. Kabo mwanyi ndi naza ejitata bụ nkwa as well. So onye ọbụla gbakọtala as well. Ndị gbabachala ofia, ma ndị meluchala alụ as a result of the gunshots, as a result of the crisis, as a result of the problem that happened in ISI OGBO this morning. Please, everybody should call his or her loved ones in ISI OGBO to know if they are safe, because ISI OGBO is flaming this morning simply because the youths of this community stopped those caretaker committee members to stop invading our forests in ISI OGBO. I want to those crises. They insisted na ga na-egbu osisi. Ma ndị ISI OGBO chọrọ ma ha chọrọ na ga na-egbu osisi. So, nke a bụcha ụmụ nwaanyị ndị bịara ize eji this morning. Some of them na-apụtacha from ebe ha gbabacha n'ọfịa. Onye nwe onye nke n'ISI OGBO kpọọ ya, jụọ ya ma ọ dịkwa save. Ihe happened on ISI OGBO this morning. So, I am my people. ISI OGBO is turning to another thing else. Simply because nam ewolu people ka ha handle ISI OGBO for 1 year, been 12 months. Akpọ caretaker committee na-enwebeghị ọdụga n'ISI OGBO since ISI OGBO ji bill. So I am about those crises this morning. Onye ọbụla kpọọ onye nke nọ n'ISI OGBO jụọ ya ma ọ dịkwa safe, more especially ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke. Ndị mmadụ gbabachala ọfịa this morning ma ndị pụtara eze eji nke aka anyị na-afụ n'ụtụtụ a. Ebe niile dị scattered, ebe niile dị somehow. O nweta some people ndị aka na-acha achọ bụ ndị gbafuchala, ndị na-amarụ ma ha dịkwa save na egbe ndị polisi na-agba sporadically this morning n'ISI OGBO. Onye ọbụla kpọọ ndị nke ma onwe any casualty. So nke a bụ those youths pụtakwala as well in search of those people who gbachala ọsọ n'ihe amelu ịma ma onwe onye mgbe ọtụta na egbe ndị polisi na-agba here and there. So otu aka anyị ji fee n'ISI OGBO this morning. Otu aka anyị ji fee n'ISI OGBO this morning. Otu aka o ji do n'ISI OGBO this morning. ISI OGBO is turning to another thing else. Everywhere is scanty. Everywhere is scanty. The few people are now coming out to Obodo because of what happened. Because some people na pụta na Obodo nwayọọ now. Mama onwe any casualty, onwe ndị do save. Thank you, my people. Any update, I will still imekwa ka onye ọbụla mala as well. Thank you.